Oga jalumba kwenudo udo gade ebe Ifunanya gade ebe afukudo gade Oga nasenwe kwenudo udo gade ebe Ifunanya gade ebe afukudo gade Ejimegwa wene kene Awka Union US na Canada Asim nke onye chili nyazelu ndị ọma ụmụnnem Oga jelumba ratoke ya gazelun It's Abama on the beat. Awka Union US Canada ndị ọma Ifunanya ka iji aga Ifunanya Awka Union US Canada ndị ọma Ifunanya ka iji aga Ifunanya ọ bụ gịnị dịzi anyị mba Ifunanya dị anyị mba Ifunanya ọ bụ gịnị dịzi Ausuma mba Ifunanya na-eweta iwe dị mma Ifunanya na-eweta udo Ifunanya na-eweta iwe dị mma ọ na-ebute agam n'iru Ifunanya na-eweta iwe dị mma ọ na-ebute udo n'ọṅụ Ifunanya na-eweta iwe dị mma ebe Ifunanya dị ka udo na-adị Ifunanya na-eweta iwe dị mma mana bụ ọgụ nwanne Ifunanya na-eweta iwe dị mma ozu nwa ka dị atọ na mba Ifunanya na-eweta iwe dị mma mana akaba alụ ebulu onye ụlọ Ifunanya na-eweta iwe dị mma ọ ga na-asa enwe onye agha na nwanne ya Ifunanya na-eweta iwe dị mma ọkwa ịnyụka mmiri ọgbọ owuwu Ifunanya na-eweta iwe dị mma anyị dị n'igwe nya bụlụ ofuo Ifunanya na-eweta iwe dị mma ọ bụ gịnị dịzi anyị mkpa Ifunanya dị anyị mkpa Awka Union US Canada Olumeke nunu Awka buli bụ baba Egene nweze bụ onu na-anọ anyị dị n'otu wee bụlụ obuo ọkwa Ifunanya ka iji aga Ifunanya na-eweta ibe dị mma anyị dị n'otu onye abụlụ ofuo mmekọrịta ka eji eme nwanne maka adị ego nwanne n'afịa maka na nwanne bụ ibe ọma ebe nwoke anọ n'anya tete ụra ọgwazi ebe meje na-asị na ọka erike ebe ọ bụ na meje na-asị na ọka erike njelu bata Los Angeles ọka bi n'ime baba abalị ụba ịmana ka abasi eme nwanne n'eziokwu n'anya bụ ibe na ọ masịrị m ọkwa ka ọka ga-esi dị mma ka Awka Union US Canada na-achọ ụba na-atụta alụ dị mma ụmụnne m ụba na-enyela onwe m aka ibe dị mma amaka ebe udo dị oke Ifunanya na-adị Awka Union US Canada biko jidekwe n'ukwu n'ojio maka na onye asị jidekwe ojio
n'eziokwu n'anya bụ onye nọ na-eme mma ka iwere na gaba ụmụnne m ịdị n'otu na-eweta udo ịfụnanya Awka jelu mba wee rata oke egwu ekene ka mụ ji bịa nke onye chiri nya zeluo nwa Malaika na-ekene unu Awka jelu mba wee rata oke udo n'ịfụnanya Awka iji aga ọnụlụ ube nwanne ya anya agbakwa n'ọzọ iwe nwanne n'elu n'ụlọ n'eziokwu na iwe nwanne a dị elu n'ọbụbụ ọ bụ gịnị dịzi anyị mkpa ịfụnanya dị anyị mkpa ịfụnanya ọ bụ gịnị dịzi Ausuma mkpa ịfụnanya na-eweta ibe dị mma ịfụnanya na-eweta udo ịfụnanya na-eweta ibe dị mma ịfụnanya ọ na-ebute agam n'iru ịfụnanya na-eweta ibe dị mma ịfụnanya ọ na-ebute udo n'ọgụ ịfụnanya na-eweta ibe dị mma ịfụnanya ọ ga-asa egbe onye agha na nwanne ya ịfụnanya na-eweta ibe dị mma ịfụnanya ọ bụ gịnị dịzi anyị mkpa ịfụnanya dị anyị mkpa ịfụnanya ka anyị gbakwa ndị otu anyị maka na anyị kalili n'ụwa Awka jelu mba wee rata oke Awka bụlụ ibu baba obodo anyị bụ Awka Abara anyị enyo gosi na ọ bụ Awka lechifu ka anaghị obi ekwe babandụ gị nọ dị mma babandụ na ọgbụdeze may ya gentle soul rest in peace ka anaghị ọnwa obu ekwe ezi nwanne m anyị si gị nọ dị mma babandụ nọ dị mma babandụ gị nọ dị mma lechif ka anaghị obi ekwe President General Emeritus Awka Union US na Canada babandụ na Ogbudeze village Awka continue to rest in the bosom of the Lord amen anyị wee na-ekene ezigbo nwunye gị o ji ebiri ọzọ obi ekwe nwaanyị ọma ya gazieli gị babandụ nọ dị mma kemesịa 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 chifu ka anaghị ogbu ekwe kemesịa babandụ nọ dị mma kemesịa babandụ nọ dị mma kemesịa babandụ nọ dị mma kemesịa anyị wee na-ekedekwe Azụka nene Abodi Awka n'Oberi village Amikwa Awka President Awka Union US and Canada Los Angeles chapter kelela yoli akoge Osodieme Mrs. Alisa nene ịdị ka chọrọ nwaanyị ọma ndị ọma n'Oberi village Amikwa Awka Abodi Awka nyagazeli gị o kedu maka Dr. Mrs. Dubem Anumba Oduko Osodieme Awka Vice President Awka Union Los Angeles chapter the President Umuada ndị Igbo Los Angeles chapter Adonwubuya n'Ụmụanaga village Awka iwezika ikedeli gị Chief Doctor Ogugu Anumba for his support and help in running the community affairs Ashim Nyagazuluno Ụmụanaga Igbo Okafọ Ajilijoka
Asanshetus Yagazie Sam Chukwueze CPA Ajememe Numudioka Village Oka Satisfied Public Accountant President AGA Financial Services LLC New York and New Jersey Kenela Ilolo Ozo Mrs. Florence Chukwueze Stainless President Women Wing Awka Development Union New York and New Jersey ndị ọmanya gazelu uno Ajememe Numudioka Obunese Aiwene Kedekwe Obiora Stephen Mba Dr. Igbo Bueze Pharmacist, Philanthropist, Philosophy Educationalist, ex-governorship candidate from Umuike Village Awka, live in Houston, Texas. Dina Nwanyi Mma Mrs. Ifeoma Ebelemba Ni Okonkwo Obidie Adu Mayom Nobala ndị ọma na Umuike Village Awka ya gazelu unu kedu maka Ken Chinweze President General Emeritus Awka Union USA and Canada Obubenyi na Umuike Village Awka N'Oriakụ ya Angela Chinweze ni Udozo ndị ọma na Umuogbun Village Awka Portfolio ndị ọma ya gazelu unu Aiwene Kedekwe Dr. Henry Okuchukwu Onwumbiko Nwachinamelu 215 and 219 Atlanta resident from Umudioka Obunese Nwachinamelu Ọkanya gazeli gị n'ezinụlọ Odogwu Obogene dị anyị mkpa Ịhụnanya dị anyị mkpa Ịhụnanya na-eweta udo Ịhụnanya na-eweta iwe dị mma ọ na-ebute agam n'iru Ịhụnanya na-eweta iwe dị mma ọ na-ebute udo na ọgwụ Ịhụnanya na-eweta iwe dị mma ọ na-ebute agam n'iru Ịhụnanya na-eweta iwe dị mma Awka Union US Canada ndị ọma Ịhụnanya ka iji aka Awka Union US Canada ndị ọma Ịhụnanya ka iji aka ọ bụ ogene dị anyị mkpa Ịhụnanya dị anyị mkpa Ịhụnanya